n'ala Igbo ọ gbadatara n'ala Igbo maka ọ marụgo ibe a na-eme anyị o siri ike mmegbu a na-emegbu anyị o siri ike abụbụ a na-ata anyị o siri ike Chineke nyere anya leta anya kedu onye amụma mbe-etuje kedu prọfeti mbe-etuje ndị odijere etuje ọ bịara ebe anyị chụrụ ego hụ na ndị odijere etuje ọ batara ebe anyị mere ndị dị nsọ megbuo onwe na njọ famili ehu na ọ nagide anya ka njide na obere nwa ka njide obere nwa inebe obere nwa anya nganga dị ya n'ime amụ dị ya n'ime ọṅụ dị ya n'ime mana ịchọọ nke ike ya ọsọ n'isi ya dị elu onye amụma Chukwu Emeka ọha na-emere m gedi na ntị ichefuri n'oke mmụọ gee ntị ka ị nụrụ akụkọ oke mmanwụ ido aka tatacha uwe atụrụ ibe onye ibu aka tatacha uwe amaghị ihe ọ bụ iburizie tatacha ma ha ma ihe ọ bụ mana ị mara na okwu ndị mmụọ ozi duiri gị sụna nsị gị daba iche n'ime ndị ọzọ maka na ọba dị gị ozi gekwetie onye amụma ka nke yo gekwetie ọnọdịbe nọrọ agụ ile ya anya ọ na-amụrị amụ ile ya anya ọ na-amụrị amụ igwe mebe ibe ojee onye be anyị kwesịrị ike na igbo be anyị mebe ibe ojee n'ogbe imebe ibe ojee onye onye mebe ibe ojee onye dị ibe mere ibe ojee onye ahụ ime na-esiri ike jee o ji eto ojechazie nata oku ihe nwa oke mmụọ mgbaghe ọ nwere ihe onye ma jiri gị onye Chineke jiri o rutere ebe anyị o jiri aka kụwa akọchi ya jiri ihe Chukwu Emeka ọha na-emere m aka ekpe ka iji akụ ọkọchị gị riri n'ozi Chukwu Emeka ọha na-emere m osi ike ịdụ aka chachata iwe ọbịa ya fụ mmadụ ka nwụrịrị onye ọjọọ ka nwụrịrị n'ime ya alụsị ọha na-emere m onye amụma Oluwene gee ntị ka ị nụrụ onye amụma Oluwene gee ntị ka ị nụrụ ndị bụ Chukwu Emeka ọha na-emere m n'anya prọfeti anyị ọnwụmana m ego mana m amazi n'ọba akụkọ dị ime eluigwe ka odechichi m na-akọ ọha na-emere m gekere ntị ka ị nụrụ akụkọ okwu dị n'ọnụ ka m gbuo ihe dị n'ọnụ ka Igbo ga-eme igbuo ya kokoko obeke na-atọ mmadụ n'otu ụzọ gburu isi ịma ihe kpatara ya 25 ndị so mmadụ atịrị gị ekwe ekpiri mmadụ atịrị gị ekwe ekpiri gee ọrụkọ ụmụ egbu okwu ya onye na-ejere gị na-arụsi egbu okwu ya onye na-eji ihe eji ebe gị na-egbu onwe ya kekere ntị anụ bụrụ akụ gaa onye amụma dị asọ nnugide tọkọrọ ogologo ọrụ ibu daba ike nne eje m abịa ndị biri moto karịrị akarịa eziokwu ndị rụrụ ụlọ karịrị akarịa eziokwu sofu onye amụma na-ekwu eziokwu sofu onye amụma biri igbo n'anya ọkwanụ nke prọfeti Chukwu Emeka ọha na-emere m ọkwanụ nke na-abụla anyị mkpa ọkwanụ nke osiela anyị ike isi n'oteghị ekweme ọkwanụ nke ekechi ekwara aka anyị tọ n'ike ọkwanụ nke ọ dị na mmiri ka onye dị ike ọdọgwụ karịrị mmadụ gekere ntị onye amụma imere ka ndị Igbo na-ebuli egwu ka ndị Igbo na-agbamọkụ ka ndị Igbo na-enwe aṅụrị ka ndị Igbo mana olusie na amụma mgbe eji abụọ ya ndị kpọrọ ọkụkọ isorisi ya dị elu ịdị ka nkịta mara anụ ọja atabụrụ ọma andị ịja atabụrụ ọha maka ọkọchiri ike ọha na-emerụ m oke amụsụ mbem ọgbanje mmụọ nwe egwu ebube adịgwe zitere anyị gị mmụọ egwu merekwa ka ndị Igbo ọrụkwa na imere nsọ nsọ anyị esekọcha aka Thank you.